Igbo bụ Igbo ndị ọma anyị alachitela azụ n'obere ezumike anyị jere dịka anyị ji na-ekwu na dịka anyị ji wee bido n'isiokwu anyị na-ekwu kedu ihe wu mmadụ ibi ndụ iri abụọ ị ga-abịa ịrapụ ndụ eji wee mara gị ị na-ebi ndụ onye ọzọ ịmakwana abịa n'ihe a ọ bụ ka mmetụkwa nwere ọtụtụ ndị ebe m chọrọ ka mmetụ aka ịghọtago ịbịa na ndị na-eme ihe ejije ọ bara aba o juru eju ma bara abara na ebe ndị na-eme ihe ejije ịmara asị na nsịkọ na-aga ije ebe o nwere anya ịghọtago ịma nke a metụtara anyị o metụtara m maka ịbịakwa na ndị na-eme ihe ejije ọtụtụ n'ime ha na-ebi ndụ o nwere ụdị ndụ ịbịa ịrapụ ndụ eji wee mara gị na-ebi ndụ onye ọzọ na-asị ihe a bụ ihe jọgburu onwe ya ọtụtụ n'ime ga-abụ ha bịa ịma na inweghị ụgbọala ịbịa ije ha yala ụgbọala ka i wee gosi ụmụ ụwa na-abatago m ọmụ abatago mana aka ọ ga aka n'akpa nwanne ya onwe nke ije ndị katkist ọ bụkwa maka na ndị na-eme ihe ejije mana ndị na-eme ejije mgbe ndị na-agba na ihe onyonyo na afụfa mana ndụ iru abụọ n'ọdụ n'ezinụlọ na dị n'ọdụ n'etiti di na nwunye ọ dị n'ebe a na-azụ ahịa ọ dị n'ebe ndị na-alụ n'ụlọ akụ ọ dụkwa n'ime ụlọ ụka ọdụ n'ime ụlọ ụka ọkwefuru nke ụlọ ụka ndị amatala ihe na-echekwa mana ị na-efu na-eme n'obodo wee na-esi anya wee sị biko na ife a na-enego anya fụ na ife ahụ ife na-emebi ife wee sị ka anyị weta n'ụbọchị tata ka anyị wee tụnye ya ọnụ ọ bụkwa na onwere nke ị ga-atụnyekwala anyị na onwere ajụjụ ya enwe ma ihe etinyere biko sendịkwara nsogbu adịrị ka njikọ na-ajụ the catechist biko ama na asị onye ajụjụ anaghị efu ụzọ ka njikọ na-ajụ biko ịma na ịkọwatasị osi ife bụ ibi ndụ iri abụọ biko the catechist kedu ịkpatadoro mmadụ Chineke kere ka eji wee rapụzie nke isi na ebu the catechist mụ bụ ada Jizọs wee rapụzie oji ọcha nna acha ọ gịnị na-akpata ụdị fede otu a ịma na ajụjụ a bịara kwụrụ ọtọ ịma na ọ naghị adị mma afụ ihe na-atụ ọnụ ajụba ya kedu ebe esi atụ ọnụ ọ bụ ihe jọgburu onwe ya na njọ ịma na ọkwa ifuru abịa na ka m nwere ihe ịmamatụ dịka eji wee kwute okwu ndị n'ụlọ ụka otu ndị ha na-eme ya n'ụdị ka m gosi ndị mmadụ na m emego ara ya na-elutego na ka na-ekwuzi maka ya o nwere ọtụtụ ndị bụ abịa n'ụlọ ụka dịka ụmụ nwaanyị ọ na-aka njọ n'ebe ụmụ nwaanyị dị mba ọ bụrụ ka ọ bụ ebe ana m ekwu eziokwu dịka o ji wee dị ma abụ m katkist ịghọtago m na-akwụ ya ka o ji wee dị ọtụtụ ụmụ nwaanyị ya abụ abịa asị ka m na Mr. oyi ụdị akwa nke a na-akpọ ya George oyi ntọrịka ịma ya nụrụ ka m jee yiri ka m ya afụkwa na onye ahụ onwekwa nke o nwere kezi maka ndị nwoke na-asị na onye a na-agba Range Rover chegodi ka m kwụsị nke m ị ga-asị na onye a nọ na-eyi ntụrịka ka o jee ebe oyi ya jee nara ịghọtago ka ọ bịa gosi ndị mmadụ na ya emego ara ya na-enwetagwo nke karịrị ntọrịka maka o nwere ofu akụkọ ebe esi wee na-ekwu ya maka o nwere ofu akụkọ ofu onye nwoke kọrọ ọ sị na ofu onye a na-eje ebe a na-agba akwụkwọ o jeje ya ozi akwa ka ndị gbara ofu na ya so n'ibe a na-eme ọ ya ka o jere ka a na-eli nne ọ sị na mmanya ka ọ gị na-wụọ n'akwa o were otu a jee ya chi onye nwe sacha ya mmiri ya bụ ihe egbuo ya bụ akwa onye asị ya na ya akwụ ụgwọ ya mana ilekwa ya nna m o nwere ego o ga-eji wee jee chọba akwa bewa makwa ndị anyị wụ ọ sị na ofu ihe n'ime na-akpata ya ka m gosi ndị mmadụ na m apụtago so ihe na-ekwefa na oke ọchịchọ ndị nwere oke ọchịchọ na-ebute ibi ndụ iru abụọ ndị nwere oke ọchịchọ ndị ife onye nwere amegịnị anaghị eju ya afọ biko ka ife ị nwere megịnị ju afọ mana ọ bụrụ na ebe ị nọ dị gị mma inwe efo juru n'ebe ị nọ ị ga na-achọ ebe ọzọ ịma ebe onye anọrọ onye nọrọ ebe ọ nọrọ na-agụ ya nke anyị nwere ya megịnị ya ju oge afọ biko ọ naghị nwe nje ụgha ma na-ekpere Chineke ka o megịnị ka o bunie gị elu biko tinyekwala ọzọ kekwe ụdị ife ọzọ nwere ike ibutekwa ụdị ife dị otu anụma ịma na abịa n'ezinụlọ ka anyị kwuo nke ezinụlọ ịma na ọtụtụ ụmụ nwoke ga-abịa ha sị ọ dị n'ebe nwoke na ọ dịkwa n'ebe nwaanyị nọ ị ga-asị ka m dịka ibe ị na-anya dịka nwere onye na-alụ ọrụ oyibo a na-akwụ m na-eli ụgwọ n'ọnwa ịbịa ọ bụ na nwaanyị m mma ka ego m na-enweta n'ọnwa dị ị ga-efu na mama Kenechi
mama Kenechi na di ya jiri ego na ya ojigoje ego na ya ụgbọala ebe iwere m na-amanyere mama Kenechi na-eme manye papa Kenechi esepụ di ịgba di gị ọkwa ifuru onye oge oje gogo na ụgbọala kedu ebe ị na-alụ ịghọtago ịbịabịa eje emegbazie chọwa itinye anya ebe imezi ihe karịa nke ibu n'uche the catechist chere ịma na ife niile ihe niile na-ekwu oge na ikwukwa akwụkwọ ịgbarị nwaanyị ọ maka na agba atọrọ ogwe agba atọrọ ogwe ọsọ ogwe ka apịla apị the catechist chelu ajụ kwesịrị ma chericha na nke bi na-ekwu maka nwaanyị maka nke dị maka nwoke bi n'ezi na ụlọ ga-ezi wee nọkịta nnọọ ọnọzi ome gịnị woghalizie onwe ya ke maka ndị a na-awụ maka na ọfụ na Mr. Jeremiah alụ ọnụ ụlọ na VGC na Mr. Jeremiah alụ ọnụ ụlọ na Banana Island ojizie maka nka weje were aka n'eme gị na-etinye ife ọjọọ na-asịzi asị o jekụzie onye na-eme na-azụkọlị afịa ọsịalị asị dị ka eziokwu maka na gịnị na ọ chọrọ ikweta onye nyara na ọ chọrọ ka ọ nara onye ahụ ego wee mee ihe na-enwe ịma na onwe ndị dị otu ahụ ọ bụrụ nwoke na-eme nke ahụ ịma na ọ na-adị mma mmadụ bịa ikwo ka ọra gị ka maka gị aka maka na oyibo oge ikwuli ya wee mụọ amụ maka o nwere ofu nwoke mma nke awụ na ọ na-ada efu ya ili nri ọnụ awụ nsogbu a na-agwa gị ịfụ nri iwe wee lie ewu nsogbu kama ịfụ ya ka ọ na-eje ọkwa kwa ọ yọtara ayọta akpụkwụ ọyọ ayọ ịfụ ya ka ọ na-eje odebaka ona ekwefu ya na-aga kpokokpokokpokokpokokpoko ịghọtago kama kwụkwanụ ka ọra gị ka mara ebe ga-esi wee nye gị ya wụrụ nsogbu ịghọtago ọ dị na nwoke dịkwa na nwaanyị ọ na nke ekele dị Chineke na ikweta na ọ dị na nwoke dị na nwaanyị maka na o nwere ndị kele maka ndị na-awụzi maka ọ nọrọ n'ụlọ nwoke ka ọ wụkwa ahụ o nwere ụmụaka ahụ nwee nwunye nwee ihe mana ọ bụzi ọ na-asị asị ọbịa ọsị nwunye o jewe ọlụ ọ bụ tụtụ ojewe ọlụ o jewezi ọlụ ọ maka na onwe ebe ojecha ọlụ nwe ebe ọ ya eje mezie fụ ọnọdụ je hazie onwe ọ na-adị mkpa na ebe o jezie hazie onwe o jechezie bata nwunye asị nna kedu gịnị mere ọsị gịnị ọsị makwa na trafik ifunya nwere n'ụzọ tata n'ụbọchị tata ịma na hapụkwa ịma nna na-ekwuchitakwa ọnụ ụmụ nwoke asị m na ibe ụmụ nwoke na-eme na ọdịmma ibe ajọgburu onwe ọ na-adị mma ịbịa kama nwoke ọwụ niile na-eje n'ọwa ijesi ọlụ ya bụ niile na-achọ ije ezuo ike ọwụ ike bịa tụbara nwunye gị asị ka ihe ezumike dị na nke ahụ o nwere ka nwoke eji wee nwoke oje gbasịa mbọ oje n'ebe ọ ya nọ wee ndị iru abụ ebe ọ bụ na ijego nụrụ nwaanyị gwa mbosi isi na ifuru ya n'anya dịka ama na nwunye gị ne isi na ifuru ya n'anya n'ime mmụọ na eziokwu n'ime mmụọ na eziokwu ute obi gị niile wee fụ ya n'anya biko ịnụbata ya na ezinụlọ gị were eziokwu ahụ gị na-eji wee bido mbọsị gịnị unu bidoro biko agbanwe na agbanwe ọma dịka onye eziokwu ọma biko onye na-elekọta ezinụlọ ọma dịka onye anara asị asị echele ọkwa efuru nke na-aga kịta ka asị m gị na nwoke jesi ọrụ wee na-anata o nwere ike jụọ ofu ebe wee sị na ya chọrọ dịka na ya chọrọ ịgbachala afịa ọwụ ihe ọjọọ kama nwaanyị gị kpọ gị si ya oke anọ m na ebe mama Okechukwu o ana m abịa nke ahụ na ihe ọjọọ ị gwara nwaanyị gị ebe ị nọ mama Okechukwu na ịnọ ebe a mgbe unu bidoro ọ na ijecha ọla ijebe na nke mama Okechukwu a na-ejekwa ijecha na nke jee zere mmiri Igbo ọma na-ege ntị nwanne m nwoke enyekwa na the catechist mbụ ife anyị na-ekwu na fake life o juru ebe niile ọ dị ma na ezinụlọ ịmara otu a gị na ezinụlọ si wee bido mgbọsị unu bidoro n'ịfụnanya n'eziokwu n'udo na ọṅụ biko welie gaba ka udo a dị n'ezinụlọ ka ịfụnanya gịnị dị n'ezinụlọ hapụ ndụ asị na ndụ nghachagharị ma isi ebe a nka ebido gosila mana nwoke ije jee zere mmiri ọwụ n'ọwụ dịka onye mụ anaghị nwe ke m na-aṅụ kapa ịghọtago onwe isi ka eje zere mmiri ka e wee jee ṅụrụ ofu aba ache m na nke na ọ bụ ihe ọjọọ kama ọ bụ ị na-eje ịgwa nwaanyị gị si n'ebe m na-eje ka ị na-ekwu na-eme anya otu ama m ka ọ bụrụ ha na ife dị mma ka ị na-eme ịma na mgbe ọbụla mmadụ na-asị asị ọmago na ife ahụ na-eme gịnị na ọ bụ ihe ọjọọ ka ọ bụ ife ahụ bụrụ ife dị mma ị na-eme ya nkwuwa okwu wee na-asị onye gị na-ebi n'ụlọ n'ebe dị otu aka m na-eje mana ime ha n'ife zobe nya bụ ndị iru abụọ ime ha n'ife ọ bụrụ isizi asị ọ bụzi izowe nya bụ ndị iru abụọ biko nụ ka anyị si na ndị dị otu ame gịnị wee pụta na ya pụta anyị ji wee weta biko ịnkwa n'ebe ijere ka anyị jeje ṅụrụ mmiri ọ bụ na o nwere ọpụpa na ihe iji wee na-ege ntị na ọgwụwago biko achọ nke iwerekwa ede ka anyị na-echighata
nyekwa n'ebe ijere biko anyị chetazi azụ ka anyị gwazie gị ife ọ na-ebute n'ezinụlọ